n'obodo anyị abụ Nigeria. Agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ụmụ Igbo na Echo 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jizie gwa ndị ya adịghị. n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 29 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa mọmị ya amame na aghọta. Clara, you are welcome. Thank you. Igbo ndị ọma, Igbo dị samsam na Bola Chunetela ole otu unu mere ejimaka na resiri n'ike m na-agọrọ unu ọfọ ọma izu ụka ọma na-asị ya gaziere unu sika onye chiri ya zere mana ị na-eme nke ị na-eme biko gbado anya ndewo. O wee bụrụ ya nwaanyị ọma obi agbawala m maka gịnị? The worst emego. What happened? Ebelebe egbogo ya bụ oroma m ji eko na nrọ ikuku ebutuola ya. O kwesịrị ibutu ya ka m zuo ike. You suppose bring am down. Make I rest. Nke wo ụbọchị niile nọ. Ndị iro m aṅụ. O kwesịrị ibutu ya. Ndị iro m aṅụ. Clara aṅụ, Clara aṅụ, Clara aṅụ, Clara aṅụ, Clara aṅụ na m, Clara aṅụ na m. Ikuku ebutuola ya bụ oroma. Tango hallelujah. Obi m gbara n'ọwụ mmiri ahụ zoro yesterday. Uche hụkwara mmiri. Ya nwakpara mkpamkpa. Chineke emeela. Hey, I was baptized. Ọzama ekpere mgbe niile mgbe ọbụla mgburu ikpere n'ala Jehova na-aza m ekpere. Mana uche mmadụ abụghị uche Chineke. Oh God, I thank you. Chineke bụ onye na-eme ọkpụkpụ nwụrụ anwụ ya dị ndụ ọzọ. Ọ ga-eme ka oroma m bilie. Ọ ga-eme ka oroma m bilie, ọ ga-eme gị n'anya. Kọrọ m ọkụ ikuku ebutuola ya gị na-achị. Ọwụghọ ba ikpu kanopi n'isi o. Ọwụghọ obe obi. Nye onye na-ahụbeghị Clara nwoke ọcha n'ụtụtụ ị gaala Facebook anyị ga-aghọtagodi ihe anyị na-akọ. Nwaanyị wugodi charara m kanopi ọ bịara bịa kpukwasa n'isi. Ama m ego ole ọ kọstọrọ m. Mana echewala m. Ịṅụwala m. Obi m gwara nnọọ mmiri a zoro yesterday. Ịma mmiri a bụkwa ajọ ikuku. Chineke nna Uche ajọ ikuku. Mmiri zoo one place mba ya ferele ebe ya eferele ebe. Uche ihe a uche mmiri amara m jaja. O ma m wetin no good. Ozugbo amachara m ihe ahụ yesterday. Zo amụrụ ihe bụ men baptized. Chineke nna. Ma rahụzi ụra. Piam. Nra ahụ eburu m gaa ha n'ukwu oroma ahụ.
ihe nwekwara gbii n'ala si azụ gbakwa ihe ọjọọ si ndị iro m aṅụọ m biko enwere akpụ m kụrụ gburugburu ebe ahụ akụjighịrị m akpụ ndị akụ ịkọrọ gịnị asala gị ị na-akụ akpụ ọwala gị ị na-aka akpụ ebe ahụ ọwala gị uche nwere ala m nọ n'akụkụ ebe ahụ I hope akụjighịrị m chewanụ ọ pụọrọ gị mana achọrọ m ime ka ị mara na ọkpụkpụ mkpute ndụ ọkpụkpụ nwụrụ anwụ ga-emecha dị ndụ ọzọ chọrọ m aha chefuo ya ọ ga-ala echefubeghị m ya dị m mkpa na akpụ ahụ mara ebe ahụ I hope ọkụjighịrị m akpụ ọkụ jara ha ncha ọkụ jara ya ya bụrụ ka m si jee ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na mmachi ndị uweojii steeti Imo machiri ndị uweojii steeti a ịdị na-enyocha ekwentị ndị mmadụ ọkwa yesterday ka onye komishona ndị uweojii steeti Imo Aboki Danjuma bịara n'ọpụta na-ekwu na amachiela ha ihe ọbụla bụ onye uweojii ịkwụsị onye ọbụla n'ụzọ bido nyochawa gịnị ekwentị ya na amachiekwala ihe ọbụla bụ onye uweojii maọbụ ndị uweojii ịdị na-ebu ụgbọala na-ebughị akara ndị uweojii na-eme mkpagharị ma ọ asịkwa na-ebu shuttle bus bọs Imo na ụmụnne ya na-eme mkpagharị na-eme na gịnị amachigo ya na amachiekwala ihe ọbụla bụ ijichi mmadụ detain onye ahụ oge aga amami na aghọta mmadụ nọ na detention 2 days 3 days detention na amachiela all those things ihe dị otu ahụ agaghị eme gịnị ọ gaghị adị ha ihe amachikwara ka nkọ ihe amachikwara mere gịnị ka nkọ anyị wee na-ajụ gị n'ụtụtụ a sị mmachi a ndị uweojii steeti Imo machiri ndị uweojii ha ịdị na-enyocha ekwentị ndị mmadụ ọkacha ụmụafọ steeti Imo ị chere na nke a ga-enwe isi I hope it go work o ị chere na nke a ga-enwe gịnị isi chetakwa ihe abụghị the first time anyị na-anụ ya ọwụkwa the second time nke ọ na-abụ the third time ọ ga-enwe isi gịnị ka ị nwere ikwu gbasara okwu ya n'ụtụtụ a ị ga-agbalị sonyere anyị na Facebook gawa ebe ahụ gị search ya maka Eko FM ISIOKWU FM kliki kpam kiriwe anyị gịnị live gị gwakene anyị ihe ị chere gbasara gịnị isiokwu a ọ dị oke mkpa mana ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ jee ka ọ n'ubi onye anyị bịara na nke ya gezie ntị 2027 otu serap agbala onye isi ala Tinubu ka ọ gbaa n'anwụ ụkpụrụ a na-agbaso n'ịhọpụta onye isi oche INEC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba China amana onye bụbu onye minista na-ahụ maka ọrụ ugbo na mba ahụ ikpe ọnwụ maka ịganye aka na nrụrụ aka. Jonathan ga-eso azọkwa onye isi ala Naịjirịa ma lọghachie na Aso Rock dịka onye isi ala n'afọ 2027 ka onye bụbu onye minista na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọha na eze n'ala anyị bụ Jerry Ganakporo bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit egbuola mmadụ 11 na-echekwa ime ọhịa n'otu onye isi obodo na steeti Kwara ozu ha dọrọ. Ọ bụ Atiku n'otu pati PDP tọrọ ntọala ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naịjirịa ka otu pati APC kwuru bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị ga-anabata kpamkpaso na ndị otu ya n'otu pati APC dịka ndị ara na-alọghachi n'ihe ha gbọrọ ka Ganduje kwuru. Ndị agha ala anyị gburu ndị oyi ọha egwu terọrist 26 na mkpamkpa dị egwu ha kpara gbaa gburugburu mpaghara North East ala anyị bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard
Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. O jirila nwayọọ nwayọọ na-akụgwara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira ise na naira 30, 1,530 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara na-akpọkwa akụkọ Vanguard. uche ndị ebe ego naira kụwatara ọgbọ ọ na 1,530 naira. We dey look, we know the judge. Hey. All right, ka anyị sabe nke a n'akụkụ. Ndị agha ala anyị gburu ndị oyi ọha egwu terọrist 26 na mkpamkpa dị egwu ha kpara na gburugburu mpaghara North East ala anyị. Tema nwada nwoke ọchaklara ị hụrụ akụkọ dị otu a daa o nwere ka anyị na-esi ahụta ya. Ịma ya bụrụ na ị ga-echeta na steeti ọkwa Katsina bụ ebe e nwere mkparịta ụka udo ndị ọkpa egbe bandit na ndị ndu obodo e nwere na steeti Katsina na onwe mkparịta ụka udo. Ya bụrụ na ị ga-echeta ihe ndị ọkpa egbe bandit a kpụrụ ha si mgbe ụfọdụ hụrụ akụkọ ndị a ohoduhu wata eziokwu na egburu 70 bandits egbukwara nke a na hụrụ akụkọ omirikiti ime akụkọ ndị a ehoduhu gịnị wata no fabrication ndị egbuziri ihe ka na wow ọ dị egbo ka ọ dị Ganduje ekwuola ekwulekwu na nke ikpeazụ a ihe Ganduje kwukwara tu anaghị eke ya ọ sị kpamkwaso na ndị otu ya na ịkpọbata ha n'otu pati APC ọ ga-adịcha ka ebe a na-akpọbata onye ara na-alọghachi n'ihe ọ gbọrọ ọka na-aweta na ọ bụ otu a ka a ga-esi akpọbata kpamkpaso na ndị otu ya dịka madmen na-agaghachi na dia vomit. Ganduje enough agụ na-arahụ ụra enwega na-adụ ya gịnị n'ọdụ ọ dị egbe we dey look we know the judge. Ka ọ dị otu pati APC ya pụtala kwuo na ọ bụ Atiku na otu pati PDP ọ bụ ha nwatọrọ ntọala ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naijiria na ọ bụghị n'aka ha ka ọ malitere ọ bụ n'aka otu pati PDP na Atiku ka APC na-agwa nda trọbụl ezigbo gịnị trọbụl. Ndị ọkpa egbe bandit egbuola mmadụ 11 na-echekwa ime ọhịa na otu onye isi obodo na steeti Kwara ozu ha dọrọ. Ka ọ dịkwanụ ndị uweojii steeti Kwara apụtala kwuo na nke a mere eme na ọ bụ mmadụ 12 12 ka e gburu na ya bụ mkpamkpa ndị ọkpa egbe bandit kpara n'otu obodo na steeti Kwara. Akụkọ a na-anụ mgbe ọbụla n'obodo anyị abụọ ka anyị kpụ nke ahụ n'ọnụ onye bụbu onye minista na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọhaneze Minister of Information and the National Orientation bụ nwa amadi ama dịka Jerry Gana ya ma bụbu former minister Jerry Gana apụtara kwuo na Jonathan ga-eso azọkwa onye isi ala Nigeria na ọ ga-alọghachi na Aso Rock dịka onye isi ala n'afọ 2027. Nchịkọta okwu ya wee bụrụ na Jonathan pụta zọọ ya bụ ọkwa oge enweghị no two ways about it. Amami na wata o nwere ezigbote oyi nna azụ Jerry Gana ọ ga-awụ imam nwanne ya Jerry Gana amaghị ma ị na-ege ntị n'ụtụtụ anaghị brother dey talk this thing ọ gị nwawu Jerry Gana Junior ka ya ma wụ ọ dị ego mba China anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde lee onye bụbu onye minista na-ahụ maka ọrụ ugbo na mba ahụ Minister of Agriculture former Minister of Agriculture na mba ahụ maa ya gịnị ikpe ọnwụ. Gịnị ka o mere? Ọ gara ganye aka n'ime gịnị nrụrụ aka ihe eji akpa akpụkpọ nri ihe a na-eji eri nri na obodo anyị amami na aghọta uche nwaanyị ọma ọ bụrụ na ị chọrọ ka nrụrụ aka kwụsị ụdị ihe ugbu a onye mega inye ya ihe arụ ntaramahụhụ ruru ya otu ihe ozugbo nke abịa kpewe emechasị gị ihe ya not guilty or not guilty gasị gị not guilty na o pleaded not guilty aha ya na-emekwa na-eme taa ya bụ akụkọ wee na-akọ na ọ bụ nrụrụ aka o mere n'afọ 2007 nakwa n'afọ 2024
na ihe a bụ nrụrụ aka bịara mewa nyocha mewa investigeshon nọ n'ime ya dọkpụrụ ya gaa ụlọ ikpe kpewa ya ikpe ya eji ọnụ ya confess ya na ọ dị guilty. Mba China na-akọwa na nrụrụ aka bịara nnọọ kpọrọ ọnọdụ akụnụba ha azụ. Uru ha kwesịrị inweta ha nwetaghị ya n'ihi ya ha esuo ya stamp na nwa amadi aha ya bụ Tang. Kpọọ Tang ọkwa otu esi akpọ ya na mba China. Tang, you don't call it Tang. China dịka compulsory subject. You call it Tang. Clara ga-akpọchapụ anya mana asụsụ China amakakwa. A ga-akpọta ndị China ga-abịa kụziere anyị ihe ebe a ga-akpọtanụ ndị China ma nke ekwe na-akọ ịma nwekwara ụmụ afọ Naijiria maka esi asụ asụsụ China. Ihe a wụrụ Naijiria Chineke gọziri anyị n'ụzọ dị iche iche. Ịchọọkwa ndị Naijiria ma China asụ you will get them n'ihi ị ga-agbalị mụtawa asụsụ China ọ dị mkpa. Ọkwa anyị anụna na emene ya dịka compulsory achọrọ ime ya mgbe ahụ ka compulsory subject a ga-adị na-amụ n'ụlọ akwụkwọ n'ihi ị ga-agbalị ịchịkpọ Tang ọwụ Tang kọlị Tang. Clara ihe ikpu n'isi ọ na-anyị gị arụ. Uche, stop it. What do you mean? Stop it. Kedu nke wụ stop it ama nke ị na-eme olu otu a ka onye chọrọ ịnọdụ bọọlụ. Ka ihe gbasara Tang na ihe mkpu n'isi na ị bịara abịa na-eme isi otu a ka ị chọrọ ịma m isi n'ọnụ. It concern you. At a point m ebido dọjụ gị. Otu serap agbala onye isi ala Tinubu ka ọ gbaa n'anwụ ukporo a na-agbaso n'ịhọpụta onye isi oche INEC. Ukporo a na-agbaso n'ịhọpụta onye isi oche INEC. Ị ma na o nwere ka ya bụ ihe si wee daa na ntị na onye isi ala na-ahọpụta onye isi oche INEC. Onye isi ala na-ahọpụta onye isi oche INEC. Tinubu abụghị onye mbụ mere ya o, don't get me wrong, mana o nwere ka ọ dị. Ị hụrụ iwu ala anyị akpụrụ nke a ọ dabahụ. Clara ọ dị nnọọ ka ebe mmadụ na mụ na gị na-azọ ọkwa mụnwa akpọta onye ga-ahụ maka elekshọn ahụ. Kedu ihe ị chere ga-eme? Mụnwa ahọpụta onye ga-anọ dị. Kedu ihe ị chere ga-eme? Ọ ga-dance to my tune. What do you mean? Ị na-adance to my tune, I will fire you. Mfire gị nwọta gị. Immediately. Otu ihu. Ama m na aghọta. Ozugbo enyi ejiwa ya ekwu. Otu serap agbala onye isi ala Tinubu na ya pụta kọwara ọhaneze the process nọ na ya bụ ihe procedure gwegwetigo mere nọ na the team ka esi ahọpụta onye isi oche INEC. Ewe nna ajụ gị bụ onye na-ege ntị onwe ka ihe a si ada gị na ntị na onye isi ala ga-ahọpụta onye isi oche gịnị INEC. Ekwesịrị ime ya bụ ihe election. That is how we supposed be now. Ekwesịrị ime ya gịnị election. Ekwesịrị ime ya election. Ọ dị egwu wee bụrụ ya hụrụ akụkụ ebe a ekwesịrị imezi ya n'okporo iwu ala anyị. Ekwesịrị ime gịnị imeziri ya maka onye isi ala ga-eso azọ ntuli aka elu. Exactly. That is my fear. Ọ ga-eso azọ ntuli aka elu so mụnwa ahụhụ amamihe dị na ya na onye ga-eso azọ ntuli aka elu ga-ahọpụta onye ga-akpọkọ okwe ntuli aka elu siri gbaa. Igetasị ibe amami na ghọta ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Ọchịchị etiti azọpụla ụkwụ ịkwụsị mfanye aka n'ụkwụ otu Pengassan chọrọ ịga dịka ha ziri ya bụ otu Pengassan n'ụlọ ọrụ Dangote ka ha bịakọta ọnụ n'ụbọchị Mọnde taa maka mkparịta ụka udo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Dangote na-agba n'azụ na-awa akụnụba Naijiria n'ala ka onye isi oche Pengassan bụ Festus Osifo kwuru. Nsogbu Naijiria abụghị n'ọchịchị Tinubu ka ọ malitere ka onye odeakụkọ nye gọọmenti ala anyị bụ George Akume kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC ga-esonyere otu Pengassan na mfanye aka n'ụkwụ zuru ọha ọnụ ha bagidere megide ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala. Otu pati APC
ga-enweta mmeri na steeti Kano ma ewezụga kpamkpaso ka onye ama ama n'otu pati APC bụ Sheyi Olorunshola kwuru. Mwakpo awakporo otu obodo na steeti Kwara, ndị uwe ojii apụtala kwuo na ọ bụ mmadụ 12 ka ndị ọkpa egbe banditi gburu na ya bụ mwakpo, bụ akụkọ na-ada azịgbakwa na-akpọkwa akụkọ Daily Post. na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu onye uwe ojii ọwụji ọkwa inspektọ anwụọna dịka ọ gbachara onwe ya egbe n'afọ. Ọchịchị Aba Yusuf na steeti Kano bụ ọchịchị ndị ọkpa egbe bandit ka Ganduje kwuru, bụ akụkọ na-ada tọrọbọlọ ma soro ibe ya daa dum na akwụkwọ akụkọ Daily Post. Ganduje ọ gịnị? Agwara gị na o kwuru ncha. Zukwa n'ike Ganduje. Na nke ikpeazụ a Ganduje kwuru gịnị ncha? Na ọchịchị Aba Yusuf na steeti Kano na ọ bụ ọchịchị ndị ọkpa egbe bandit. No two ways about it. Na anaghị esiri ya agụgụ. Ganduje. Ee, otu onye uwe ojii ọwụji ọkwa inspektọ anwụọna dịka ọ bịara na ọ bụrụ egbe gbuo onwe ya n'afọ. Tom were aka ya wepụ gịnị ndụ ya. Onye ma ihe ọ na-agabiga? Onye ma gịnị ihe ọ na-agabiga? Onye makwa na arụ ọ kpara? Ejụcha onye ma ihe ọ na-agabiga ga-ejụ onye ma arụ o mere gịnị ọ kpara, maka o nwere arụ mmadụ ga-akpa kama ọ ga-achọ ka ajichie ya were aka ya mee gịnị wepụ onwe ya. Mana ọ bụ ihe mere ị ga-eji ewepụ ndụ gị? No, ọ bụ ihe mere ị ga-eji ewepụ gịnị ndụ gị? Ndụ ị na-amaghị ka esi kee nwaanyị ọma. Mwakpo wakporo otu obodo na steeti Kwara, ndị uwe ojii apụtala kwuo na ọ bụ mmadụ 12 ka ndị ọkpa egbe bandit gburu na ya bụ mwakpo. Agwara m gị ya agwa, anyị ekpuru m ya ekwe ebe polisi akọnfam go ya na 12 ka e gburu n'otu obodo na steeti Kwara. Imagine ndị ọkpa egbe bandit bịa wakpo otu obodo gburu mmadụ akụkọ a na-anụ n'obodo anyị bụ Naijiria. Uche mkpamkpa akpara na ụnyaahụ ụzọ ụtụtụ ụnyaahụ Sunday 12 people ozu ha eme gịnị adọrọ just like that. Akọ ya ka akụkọ. Enwe ọrịrịa ha arịaga. Akọ ya ka gịnị ka akụkọ. Ike gbọrọ onye ode akwụkwọ nye gọọmenti ala anyị bụ George Akume, secretary to federal government, apụtala kwuo na nsogbu Naijiria abụghị na ọchịchị Tinubu ka ọ malitere na o teela from time immemorial. Ihe malitere amami na aghọta na ọ bụ ịdị na onwe ihe gbasara Tinubu. Tinubu batara ya bụ ihe dị ebe ahụ adịghị eme gịnị ya bata. Uche then the question is ọrụ na ihe a dị otu a ga-abata enyi ime gị iji hụ na afanyere ya dịka ọkụ. Amami na aghọta ọ dị egbo o wee bụrụ ya ka ọ dị otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ Trade Union Congress apụtala ha sonyerela ha ndị Pengasan na mfanye aka n'ọkpụ zuru ọha ọnụ ha bagidere megide ụlọ ọrụ gịnị Dangote. Ịma akụkọ anyị nụrụ bụ na kedu ka ya bụ ihe si wee gaa na o nwere ụfọdụ ndị ọrụ Dangote gara sonyere Pengasan na ịga mfanye aka n'ọkpụ. Dangote si unu na-enwe m aka n'isi, unu na-enwe m aka n'isi. Clara, mana mgbaso ihe a Dangote mere fire you. The same thing I would do to you. Fire gị. The same thing I would do, but enwere m obi Chineke. Ma fire gị otu ihe otu. Sarị. Ihe agwala nsogbu nwere ebe ị nọ. The same thing. Ihe agwala nsogbu nwere ebe ị nọ. Every time the same thing. You see am. You know, Dangote sack those people. Exactly. Pengasan ejiri maka nke a gaa gịnị ga mfanye aka n'ọkụ. Ka ọ dị otu Trade Union Congress TUC esonyere na Pengasan na ya bụ gịnị mfanye aka n'ọkụ. Nsogbu the wahala just dey everywhere. Ifu basket. Ka ya bụ ihe si agaga ugbu a tụwa anya mmanụ ụgbọala nwere ike ịgbago. Ọ wee ebe ọ na-aga. Ọnụ ego eji azụta mmanụ ụgbọala nwere ike ihe a continue. O nwere ike ịgbago. Uche mana nke o ji ewute nwo na nga enyi abụọ na-alụ ọgụ. Ọwa ahịhịa n'ebe ahụ na-ahụ si anya. Na-ahụ dagadi ya. Ọchịchị etiti ka ọ dịkwa na-azọpụrụ ụkwụ ịkwụsị ya bụ mfanye aka n'ụkwụ otu Pengasan garala ka e were ya otu ahụ abatala na ya bụ okwu. Ọkwa sị na a ga-anọ n'ụbọchị taa nwee mkparịta okwu udo ya na ụlọ ọrụ Dangote ka a mara ka a ga-esi kwa ya bụ nwaanyị okwu wara.
wee bịọrọ ya unu na-emekwanụ na-echetanụ ndị Naijiria ụwa na-ara ahụ ọ dị oke mkpa ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Punch. Gezie ntị. Ndị na-ere mmanụ ụgbọala anọrọla n'ụjọ ugbu a n'ọnụ ego eji ere mmanụ ụgbọala nwere ike ịgbago dịka Pengassan malitere mfanye aka n'ụkpọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch. Na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kpuru na otu pati African Democratic Congress bụ ADC na steeti Adamawa enyela Atiku mbirimambi ụbọchị ịbịa gbara akwụkwọ membership card. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers na-adọnyere Wike ukwu abịaghị ụka ịtụ mma fubara gara maka ụbọchị nnwere onwe ala anyị bụ Naijiria. Ihe ọbụla ọsọkwara gị were nwa mkpịsị anya n'ahụ ọ ga-adị na-esi isi. O nwekwana ihe ị ga-eme n'ụwa anya pụọ nwa nduru na akpa egusi amai communicating. Leenụ ya ndị ụlọ nzukọ omeiwu steeti Rivers na-asọpọtụ Wike. Yesterday ka fubara gara ụka ịtụ mma Thanksgiving maka Independence Day maka independence ala anyị nwetara. They no see those people, they no come. Amami na wata. Good morning abụghị ụtọ. Good morning abụghị gịnị ụtọ. Anyị emeziela onye iro gị gbakwa gị nke agbadokwa gịnị anya. Bịa ka anyị mezie onye iro gị gbakwa gị ya ma gịnị gbado anya. Maka onye ọbụla ya na onye iro ya na-erikọ ihe ọ na-eji ngaji ogologo. Amami na wata. Ka ọ dị ịhụnanị ya they no come. They no come. Nwaanyị ọma. Otu pati African Democratic Congress bụ ADC na steeti Adamawa onye na Atiku mbirimambi ụbọchị na ya bịa gbara akwụkwọ membership. A na-ebe ego na Atiku ebe gị come and collect membership card. Onye na-eri anụ nkịta ya ra mmiri ya gba anyị na iwu na onye otu anyị. Atiku bịara agbapịa ige. What are you talking? Atiku bịara were speed na-amabaje. Kedu pati Peter Obi nọ na ya? Okay, you don't even know. Mgbe ahụ anyị aha bịa daa enwere ka ihe ahụ si bịa mee that time. Atiku ejidaho onwe ya si mba ihe o ji ike na-agbapụje na ọmakwa ihe ọnya. Akwụkwọ resignation letter asị Atiku dere ka anyị nọ n'ụlọ ikiri eliki, which means ọ dị ka ọwụdị Atiku ji obi ya wepụta ya bụ resignation letter. Na aghọta ya gbaa na social media Atiku ga-ekwu na all right I will accept that. Mana gaa were nu membership card kete kpọkpọ. Ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ The Statesman. Gezie ntị. Ọzọkwa onye komishona ndị uweojii steeti Imo amachiela ndị uweojii steeti Imo inyocha ekwentị ndị mmadụ, ịmaja ndị mmadụ, ijichi ndị mmadụ n'ụzọ na-ezighị ezi ya na ibu ụgbọala na-ebughị akara ndị uweojii na-eme mkpagharị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara nnukwu ndị ọrụ mmanụ ụgbọala n'ala anyị bụ Pengassan agaala mfanye aka n'ụkwụ zuru ọha ọnụ. Oti adọla ụmụ nwaanyị dị ime aka na ntị ịdị na-aga ka ndị ọdịnala na-amụọra ha nwa. Igirigi Ebube amami na weta okwu a omemere gịnị omede ya. Anyị efiela na Stone Age. Anyị agafeela ọwa eziokwu na ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ na-arụ yes. Mana ị na-agala gị ime gịnị ga-egbada anya. You get why. Gị na-agakwala gị ime gịnị ga-egbada anya. Onwe na ndị onwe na ndị naanị ka awa ha ahụ na ịha sọjiri bupụta nwa. Ha sị ha nọrọ na-aṅụ mgbọrọgwụ na-aṅụ nka na-aṅụ ị ga-aṅụkata ya ya wụọ ọṅụ. Eziokwu. Mana ịga ụlọ ọgwụ eme ya gbororo ngwom. Uche elehe onye kọsụrụ ya n'uche nke mbụ maka si uche wa akpa onye ọbụla anya nke ihe m chere ndị kọsụ ya na ịgụgo ụlọ ọgwụ ego a ga-ana gị ihe mere ha ji agba agaga na nke ọdịnala mere o ji wee dị mkpa na gọọmenti ga-ama ihe ha mere gbasara ụlọ ọgwụ ndị enwere gịnị n'ala anyị. Ọ bụghị ịdọ ụmụ nwaanyị aka na ntị onye na-ejighị ego ọ ga-aganwu ọ wee ebe nsogbu dị. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-eleba ya anya. Bụ isiokwu agbadoro ụkwụ na Mmachi onye kọmishọna ndị uweojii steeti Imo Abọkida Njuma
bịara nnọọ machie ndị uweojii steeti ime ịdị na-enyocha ekwentị ndị Pablo BTC lọdụ ala ụmụnne ha n'ụmụafọ Naijiria na-aghọta ya bụ ihe asị onye enyochazila na ya na ibu ụgbọala bọs keke bọs ọkwa ya na ụmụ he na-eme mkpagharị amachigo ya ya na iditen mmadụ oge aga amachigo gịnị ya amachichala ya ama mme na-aghọta anyị wee na-ajụ gị n'ụtụtụ a cheta o na nke abụghị mbụ ya ọ bụghị abụọ ya ọ bụghị atọ ya nke o ji abụọ anọ ya a na-amachi ha anyị na-anụ ụdịrị okwu dị otu a nke ugbu a ọ ga-enwe isi kedụkwana ihe a ga-eme iji hụ na o nwere isi ya bụrụ na o nwere ihe ị nwere ikwu gbasara nke ị ga-aga na Facebook zibatara anyị ozi mana ka ọ dị nọrọ ebe ahụ emekwala ngagharị Echo FM. Echo FM 100.7, the fresh news people.
ga-amalite n'abalị mbụ nke ọnwa Ọktoba na-abịa abịa, bụkwanụ nke akpọkwasara isiokwu ya Chineke onye dị ike n'agha, Lord mighty in battle, Psalm 24 verse 8. Gekwa ntị, ọ bụ n'abalị mbụ nke ọnwa Ọktoba na-abịa abịa ka a ga-eme ya bụ ọgbakọ ekpere retreat. Oge a ga-eji amalite ya bụ elekere 9 nke ụtụtụ, ebe ogige ebe a ga-anọ maka ọgbakọ ekpere a bụ na nọmba 14 Emekuku Lane, Ọgụgba Park, ma ị gafechaa St. Paul. Mmadu ọkacha ndị ntorobịa ya bụ onye kọmishọna ndị uweojii steeti Imo kwughakwara ya ọzọ na ha amachiela ndị uweojii ha iji ụgbọala na-ebu ya akara ndị uweojii na-eme mkpagharị, ma kwuo na si ugbu a gawa n'ihu ndị uweojii steeti Imo agaghị ejizi ụgbọala nta shuttle bus eme mkpagharị ọbụla gbaa gburugburu steeti Imo. Ya bụ onye kọmishọna ndị uweojii steeti Imo gakwara n'ihu masị ọhaneze obi ike na mkpesa ọbụla ha nyere gbasara nke a ga-abụ nke ha ga-eme nyocha tọrọ atọ gbasara ya, ma hụ na ha nwụchiri onye uwe ojii ma ọ bụ ndị uwe ojii kpara ya bụ arụ, ma nye ha ntaramahụhụ so ya. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Imo bụ DSP Henry Okoye bụ ya mere ka ndị nta akụkọ mara maka nke a na Owerri bisi steeti Imo, bụ ebe ọ nọ masị ekpe ọhaneze obi ike na ndị uwe ojii steeti Imo ga-agba mbọ ka ike kwere ha iji hụ na ha chekwara oke ruru ụmụafọ steeti Imo. Ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ, ị chere na nke a ga-enwe isi? This one go get head? Clara, this one go get head? We dey look now. We dey look whether e wo dia na ele. Isi ele lọta. Maka na uche ihe m You too dey look. Haba. Chere kwala. Ọ dị ego. Calm down. I beg. Biko. Hey, Osula. You don't start. Ma wala we dey look we dey isi onye ele. Aha na gawa na ele. Ọ gị nwa aha nna gị. Maka na ọtụtụ mgbe ka enyere iwu a, hụ na enyochazila ekwentị ndị mmadụ. Uche, mgbe m nyere njem onye ahụ, otu aka kwụsịkwara ndị moto ndị ha enyochacha ekwentị. Enyocha. Ọ pụta ha one side na, ịma na ihe so ya. Ịma nke onye kọmishọna ndị uwe ojii steeti Imo bụ Aboki Danjuma rụtụrụ aka kacha masị mbụ ndị nke na-ebu bọsụ Imo. Ndị uwe ojii ndị a na-ebu bọsụ Imo aga ọrụ, aga ọpareshọn. Ị ga-anọkwa gbam ebula bọsụ Imo. Ka ọ na gị double cross ọ gị gba. Ịma ma onye ọrụ nchekwa, ịma ma ndị ntọrọ. No plate number. Nke ọzọ wee bụrụ ikpuchi ihe n'ihu. Onye uwe ojii na-eji ihe na-akọva ihu ya. Ma ndị ke nọ n'okporo ụzọ. Were ihe kọvachi ihu. Amaghị m ihe a na-ezo. Hide. Onye uwe ojii nọ n'okporo ụzọ na-ana ego were ihe kọva ihu ya, kedu ihe ọ na-egosi? Okay, Uche, one day ọrụ nchekwa wey you dey do. Ịhapụ ya nụ chọọ ihe ọzọ nụ. Ya na-eme ihe otu a, na-hide ihu ya, weta gị kpudo ihu n'ala, weta gị kpudo ihu n'ala, weta gị kpudo, maka ihere na-atụ gị. Ihere na-eme gịnị? Na-atụ gị. Mgbe ụfọdụ no name. Onye ka agwaga gị. No name. Ị ga-ajụsị oke onye a lekwe aha onye dị otu a. Ụfọdụ eru azụ ọnụ ruo ka Oliver dị Coke. Bịa ka kpaa ya ahịa, mee ya ahịa dada. Ha were eze ego mgbe ị gacha ya. Gị nwe otu obi amapụ gị pịam. Biga yaring. Onye gwara gị na police wey your friend gị sa azụ gbakwa gị taa onye ekwuru. Ha na ụjọ na-atụ gị ma ịhụ ndị a. Ya dịzie ka ebe ndị ohi kwụsịrị mmadụ n'ụzọ na-anara ha nke ha ji. Mana ka ọ dị kudos onye kọmishọna ndị uwe ojii steeti Imo CP Aboki Danjuma. Mmụọ nwa nwoke enwere m ike ego ya Danjuma. Ya Danjuma. What do you mean? Danjuma ka m họrọla. What do you mean? Clara Wekọt ị ga-akpachapụ anya. Ị ga-akpọchapụ ya kpọchapụ. Danjuma is fine.
I might go with Danjuma. Aboki Danjuma. Clara ga-akpachapụ anya. Ga-akpachapụ anya. Eboro ya. Akasewa. Ajua. Wee bụrụ ya nke oge enwe isi gbalị akpọbata tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ịkpọbata gị gbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ ma ọ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi akala nkụ ebe ahụ. Ị bọọla chi ye ọ gịnị na-eme ọ n'ebe ahụ n'ụtụtụ a? ụtụtụ ọma. Ụtụtụ ọma Chief Bright Agụ. Udo dịrị unu. Dịkwara gị nọ. Okwu unu kpọrọ n'ụtụtụ a ọwụ okwu mara mma. Onye komishona of police Imo State Command Aboki Danjuma o gosipụtala na ya bụ nwoke jikere ịrụ ọrụ kwụrụ ya n'ubu. Ọ na-agbalị dịka dimkpa mana arịọkwanụ ndị otu ya anyị ma na enwe ha 12 a ga-enwerịrị Judas mana ndị a na-abọnyere ya aja na gari ha ga-ekpanụ ntị zuo ike ofe rụrụ arụ tụrụ anyị iri. Aboki Danjuma egosila na ihe PPRO Henry Okoyọkwa ya na-abịa agba anyị na redio na polisi dị na njikere ịrụ ọrụ. Ihe a niile wee eziokwu n'ihi na m onwe m gara na Imo State Police Command wiki gara aga. Ihe ahụ dịka ọ wee bịa Tọzdee ahụrụ m n'ihu na ihu mụ na ya kparịta ụka bụ deputy commissioner of police, PA commissioner na ndị ọzọ. Ihe niile ha na-ekwu ihe niile ha na-arụwụ ịhụ na udo na agamnihu na ụmụ Imo zuru ike nwere rahụrụ ụra n'anya ha abụọ. Mana ịpụtazịa n'ụzọ ụfọdụ ndị polisi na-eme ya na-arịsị gị ka ọwụ onwe ihe gada ya mere m ji arịọsị ihe a Chineke tinyere Aboki Danjuma Commissioner of Police Imo State na-akọ na uche ya ewere ọrụ kwụrụ ya n'ubu kpọrọ ihe na-adụghị ọdụ ha tinye ya n'ọrụ ka obodo a niile dịrị anyị mma. Awụ Chief Bright Agụ udo dịrị unu. Ndewo ya gaziere gị Chief Bright Agụ. Ị bọọla chi? Hello Uche na Nwada Clara. Ụtụtụ ọma. Ọ na-anwụchule. Anwụchule. Onye nna n'olu ya na mgbe awa achụ foundation dị ụlọ eme ga-eme nke akpata ụlọ dị mma nwoke dị sagị anya gụpụrụ ka ọma. Ndewo. Ihe ndị aka ọga na ndụ a na obodo anyị ahụ ala Igbo anyị akarịka. Na onye uwe ojii nụrụ na mgbe ọ nọ na-eche ndụ na akụnụba ndị mmadụ ya ekpuchi ihu ya. Ihe awụ mmadụ enweghị uchu na ihe ọ na-arụ. Kootu kwanụ na anyị nwawo Tinubu awa prezidenti gwana anyị hopu ụzọ dị mma nke anyị kwanụ hopu ka anyị ji n'aka. Si ya biko na njirimara akarịala anya nwewe onye arụbụrụ obodo anyị ọrụ na-akwanụ ndị ihu kwanụ ndị atọghị ọjọọ anyị lekwere emegheke kọvado ihu nakwanụ ndị ahụ kwanụ bụ egbe na-awụ ndị ke Naijiria ma ndị ke obodo anyị ime anyị ma anyị mara ihe ha ji buru egbe lebulete ihe eji nụrụ emege enwe obodo asị bandit kpọpụtara ndị mmadụ ọha na-eme negotiation. Mekwere ma enwecha gị nwere ndị ke n'ala Igbo ka anyị ebe ma ndị ọ mekwere ma ga-enwe negotiation ka ndị eji na-abụ dị iche iche na-amaghị ihe mere ka aha maka asa tọhapụkwara mmadụ 30 mgbe na-adị tọhapụ aha mmadụ 70 yiri na-enwa ndị mmadụ eleke na-eme ihe. Ndewo ya gaziere gị nọ. Ka ọ dị na Facebook anyị ozi akarịala ebe ahụ na nke a si n'aka Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụ ọkanne dị na kansụl ime obodo ọha ji egbe ma zibata ozi gị isi ọ bụ the most peaceful community enwere na steeti Imo. Na nke abụghị mbụ ya onye kọmishọna ndị uwe ojii na-apụta na-enye ụdịrị ntụziaka dị otu a onye chaakwa ya agaghị eme ya implement agaghị etinye ya n'ọrụ
na n'ihi ya ndị uwe ojii ha machi ya dia words with action ọ bụghị ekwucha chọọ at the end kete kpọkpọ ọ sị na ka ọ dị o kwenyere n'ihe otu pati APC kwuru na ọnọdụ enweghị nchekwa malitere n'ọchịchị otu pati PDP na ọ bịakwara karịa njọ na okpuru ọchịchị Goodluck Ebele Jonathan. Uche onye adịghị ya njọ, ya gaziere gị n'ezigbote ọyịye m Comrade Ompadek Chidozie Nwosu. Gaa n'ihu Clara. Na nke a si n'aka Chris N. Kachi ọsọ ụtụtụ ọma na ọkwa na mbụ ka onye kọmishona ndị uwe ojii steeti Imo onye kọmishona ndị uwe ojii steeti Imo bụ Aboki Danjuma na-ekwu ihe a n'okwuole ya ọtụtụ mgbe, mana ị hụrụ ndị uwe ojii ọkacha ndị ka na-anọ na ebe ụzọ kpọkọtara ọnụ a na-enyocha ụgbọala bụ checkpoint anọ na Ascension bus stop Agbala Aba road na ndị ka ahụ ọ dị ego ịbọọla chi ndewo ụtụtụ ọma Uche na Clara ekelela m nnọọ. ya gaziere gị nọ Gaziekwala nnọọ. Ọ Peter nwafọ umepune ngọkpala. Enupụga ya ọ magbuola onwe ya. Esimekwu ihe gbasara polisi a ekwugokwu ya. Ile anya na n'obodo anyị bụ Nigeria. And the police corruption no ha wakarịchala. Ị gakwa ịhụ okwu ekwuru okwu ya na ndị agbuchie onye ọla ha sachimana fon ndị mmadụ. Ịgakwa ịhụ nọ some of them gakwa ịnọ na-asachi fon. So ama m uru ha ji eche ha fọrọ de la hene agakwa ihe ndụ ihe ada ebe mpụ dị iche iche a na-eji oche na-akpọ ha fon na-eme ihe ọwụla dị iche iche ebe ọzọ bet agaghị ahụ ịnara aka azụ. So polisi pushi corruption anyị lee obodo anyị abụ Nigeria ọ ga-ede mma. Mmepu ya gaziela gị Peter nwafọ umepune ngọkpala ndewo ya gaziere gị Peter. Na Facebook anyị n'ozi nke si n'aka Dadije Osi ọgba ka ọ sị Clara na ọ hụrụ ha ege n'anya na uche ọla ekekpara kapụ m ya gaziere gị nọ n'oteela anyị bidoro n'ụwa ụdịrị okwu a ọkwa ị na-aghọta mana emechakwa ya ndị a na-eme nke worst ya ọkwa ị na-aghọta na ya bụrụ na a ga-eme ya tinye ya n'ọrụ ọkacha ịbịa na-anwụchi ndị nke a na-ebu kepe bọs na-arụ ọrụ ha ndị uwe ojii ndị a ya na ndị nke na-ekpuchi ihu na ọ ga-amagbu onwe ya o wee na-ajụsị ndị Chelsea gịnị mere ebelebe egburu ewe na-etinyekwa ọnụ na-ajụsị ndị Man U gịnị mere Clara jụọ ndị Liverpool gịnị mere Liverpool biko ka ihe na-ahịọ ka njọri Madrid kedu ihe na-ahịọtọ gịnị na-eme gaa n'ihu Clara. Ha si n'aka Estofa NK ọ sị ka nnukwa ọ sị nke a bụ ka a sịkwa na ha kwuru okwu ọ sị ebe a ka ha si eri ha agaghị etinye ya n'ọrụ na gị gagodu na Aba Road ebe a ka ha jiri eju Aba Road ndị mmadụ na-ekwu mgbe ọbụla CP ebakwala na Aba Road anya CP ama na ị na-ege ntị ịwụ na onye na-ege ntị ndị mmadụ na-akpọkarị Aba Road a n'ọnụ a na-akpọkarị Aba Road a n'ọnụ ọkacha ebe Wedra Johnson imetụ ka ị na-agatụsịkwa ndị nkele ebe ha na-eme ya ka ọrait ha ebupụta offering bus ana ndị mmadụ na-akpọ Aba Road a n'ọnụ n'ihi ya CP mee n'ihe eji mara gị na ahụ ịbọọla chi ya abọọla m chi Uchenna Clever nwa gram ya zụziri nke ọma good morning ụtụtụ ọma Nwada Clara good morning ụtụtụ ọma nwoke ọma ọ Dr. Princess Okorafor Igbo ndụ na-ekwu ndewo biko ịhụrụ ihe gbasatara polisi enwere fake police and there's so many of them efu na-arụ ihe ndị ahụ people na-ahụta na polisi na-eme ihe ọjọọ awụhụ the immediate police officers ọnwụ na Aboki Danjuma the commissioner nwee ike iwepụta ndị polisi wụ na ha ga-enwe ike gosipụta iji kpaa agwa a ga-eji mara ndị wụ ndị ọjọọ n'etiti ha banye n'ụzọ leruo anya mara ndị wụ ndị nọ n'ụzọ ahụ ezigbo polisi nọ na checking point my brother ile ha anya ị ga-ama they cooperate with masses mana ịfụ ndị nke ahụ na-adịghị mma obi anaghị adị ha mma and those people is not from police o nwee ebe ha nọ just form onwe ha as police workers ịma ihe niile a na-arụ nwechara fake agbụrụ nwere fake
doctors nwere fake, so many things a na-arụ nwechara fake. So o wee chọpụta ndị ọjọọ ọha nwa na-eji emebisi aha ndị polisi n'ụzọ a. Na-agwa gị n'eziokwu. 2, ihe gbasatara nke a sị na ndị amekasị ndị gịnị gburu ndị bandit, ihe niile a ga-awụ mkpọ ijigbote mkpọ dị ihe a, because ndị ha na ha nwee gentleman agreement ekwuole na ihe ọ sọrọ ya wụrụ na-enwe okwu onye n'ime ha ga-egbute nwuso na ihe a ha na-asị na egburu nke a na ọwa achị. Uche udo dịkwara ụnụ. Aka m Dr. ọzọ Igbo ndụ. Ndewo, ya gaziere gị nọ ọzọ Igbo ndụ. Uche onye adịghị ya njọ. Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha mba Uche, mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya nwene. Ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Chizi isi agbala Chizi ọkwa ya ọ sị ụtụtụ ọma ọgụ Uche na Clara na ị hụrụ ndị uwe ojii a ha dresị properly, ha dresị cha iwere aha ha tinye n'akwa ha ka anyị mara onye wu onye, marakwana ka anyị ga-esi arịpọtụ ha. Thank you so much nna Chizi. Gaa n'ihu Clara. N'aka si n'aka Duru Chimezie F. Ọ sị ụtụtụ ọma ọgụ Uche na Madam Clara. Ọ sị ọsọ si n'aka Reverend Mentorum si ohi. Ọ sị biko na ọ na-ekele anyị maka isiokwu nke ewepụtara n'ụbọchị taa, na ọ chọkwara na ịnwere ajụjụ tagbughị ya ọ chọrọ ịjụ kemgbe. Na ajụjụ ahụ kwanụ na ndị ọrụ nchekwa Tiger Base na ndị ebe ha bilongụrụ. If you ask me now, ndị ọrụ Tiger Base a ga-awụnụ ndị uwe ojii Clara Wekọcha ka akpọ ọnụ ha ndị ọrụ nchekwa, awụnụ ndị ọrụ nchekwa mana ya amaghị ebe ha kwụ akwụ. N'uche nke mụ nwa I don't even know. Even me. The thing is confusing. O nwere ka ọ dị maka ihe mere o ji ajụ ajụjụ a bụ na ihe niile a na-amadịcha ka ndị Tiger Base osohụ dị na ya, o wee bụrụ ya. Ka ọ dị anyị ahụla ozi gị na ụtụtụ Azibike Everest isi Christchurch Road dị n'Owerri zibata ozi gị so ụtụtụ ọma Uche Clever na Clara nwaanyị ọma na Uche na nke a bụ Welcome Development ma ọ bụrụ ma ha ga-aṅa onye kọmishọna ndị uwe ojii steeti Imo bụ CP Abokidanjuma ntị. Ịbọọlachi ị ka nọ ya? Ewe onye nke amaghị na anyị aza n'ọkpụkpọ oku ya ọ n'ebe ahụ. Uche nwa grama. Brother yo ya gaziere gị nọ. Clara Wekọcha. Ndewo. Clara, what of Anita? Anita awụchaghị. Uche. Brother, you want to go to Mechanic Village, George. This topic is this morning, the one mile, but Obroni Magemi implement. Kawe Akasa, Kawakasa Awusa, because the Emma Tagarebuzi Anya, Okele Tiele, Asuna Nankiga, Emma Okebi, Asuna Nankiga, Yemenu and Nubram, Ya Dodge, ya. Yabia watching on Yapwala, Yabia Quaza. So, Tagarebu, I'll get you at the bottom. On a Pokidanjima, can monitor where they can ask for fighting the police. All got him, don't set your up professors. Yeah, man, a word to the air, Maudia, or Gakwere. I see the man brother you want to Ndewo. Ihe ahụ ikwekwara ka Nsọfọ Pascal si Obinze zibata ozi ya na-ekwukwa ọsọ onye kọmishọna ndị uwe ojii ya hiwe ndị otu ọtawa ike task force ga-adị na-akpanyere ndị a anya n'okporo ụzọ ndị e nwere na steeti Gene Imo na ndị a akpaala ha mkpamkpa ọjọọ karịa ihe ọma ha mere n'ebe ndị steeti Imo dị. Ya gaziere gị nọ Nsọfọ Pascal. Gaa n'ihu Clara. N'ozi nke a si n'aka Felix Nwozizi si Ụmụahị Mbieri zibata ozi ya n'ụtụtụ ọtụtụ Uche na Clara. Ọ sị na ochie na ndị uwe ojii ga-akwụsị ịna na-eme nke a. Ịna na-abịa nnọọ na-echeki fonu ndị na ekwentị ndị mmadụ. Ọ sị na ọwụ mbụ a na-ekwu ya ị na-aghọta na akwụkwọ nna ha chọrọ ka ha nweta result na ha a na-ekwu na-eme Mmachi action with words. Asị gị na ga-emene ihe ijide ya pịam chakam
kọwaa March Awards with Action. Kedu nke na-ebu ụzọ March Awards with Action. Enwere March ebe ahụ. March Awards with Action nọ nke ụtọ na-eche. Ka ọ dị anya ahụ na ozi gị n'ụtụtụ a Ifeanyị Samuel ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na nke a bụ okwu ekwuchi ya ketekete kpọkpọ umede n'ihe ikpuru maka na nke abụghị mbụ ya anyị na-anụ ụdịrị okwu dị otu a na-amachikwala nwere mgbe anyị nọ na-asị na amachiela ndị uweojii na-ego n'okporo ụzọ anyị etie ya anyị aṅụọ mana achọrọ m iji ohere a mee ka ị mara na aka nọkwa na ego CP Aboki Danjuma aka nọkwa na ego ọbụla ghọta amachikwala ha ị na-ego ka ọ nọ na Constitution Nigeria sị na wa ego a ga-agbalị hụ nnọọ na amachiri ha gịnị ịna ya bụ ego ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Ken onye kwere ọ si jisie n'ike unu na-agba mbọ ya gazie ịbọọlachi o gaa n'ihu ndewo onye n'olu ya bụ chifu onye ji ahụ Uchenna akwa ịma ọgaranya aka ntiri izu besele ebe ị ga-ehi ọ dị ka okwu polisi a asaghị eme infọmeshọn ka m gwa gị ka ewe eziokwu Tagabezi mere onye ọbụla na-arụzi ọrụ ya ka eze onye agwala m ndị polisi niile gị bịa na Owerri here divisions like iyi agwa ihe iyi agwa ndị polisi iyi agwa na-echi agbawachi dọọ ụmụ skuul eburu ha na-akpọmpụ ha anyhow asị m si kọmishọna leba anya n'iyi agwa police station ka ọzọ ọnwụ fire service eleba anya nga ahụ ka ọzọ m na-agwa gị World Bank ya leba anya na divisions ndị a ka ọzọ ọnwụ share camp n'akụkụ Tiger Base ya leba anya nga ahụ ihe ọwụ ndị na-emebi ọrụ polisi ọ sịla anyị gwa ya kọmishọna na-arị available for us biko ayọ m na-ayọ kọmishọna of police today he's not hearing me but ka ntikwa oyibo let him tell his protocols to allow people to have access to him. Ndewa. There are so many information to be given and the given ebu moto every team from team this and that, they should be investigated. And they don't patrol because our youth come now this morning because he's trying to make us good. And he will see the good from this week. Ya gaziere gị nọ nke a bụ Uchoro obi ga-adala ụda na Facebook anyị gbapụ ya ọsọ Clara na nke a si n'aka Precious Ndubuisi ọsọ ụtụtụ Muche na Clara na ya makakwa na ọmọ na Ichoko na ịhụrụ ndị nke nọ na Poliazis n'abalị na ị ga-ahụ ihe dịka checking point 3 taa ka ha na-ana transfer uche a na-agbara ndị a transfer na ahụ ụmụ okorobịa ndị a ha na-asị ha ngwa gbakeje one side ọ dị egwu okpesi ọ na-eme m obi ọjọọ ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere anabata ndị ọbịa anyị bụ ndị anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ ime na ngagharị